Na eze ndị nwa mmadụ otu nnu na ya si onye furu efu ofukwe n'ala, onye furu efu efukwe n'ala. Adị onye ọzọ mkpu, adịkwa onye ọzọ mkpu n'ọnụ na okwu otu oke amadị n'Imo Steeti ama ama wụkwa ndị Cubana chief priest kweni ụwa ma ama. Ndị dị ama nwere ike mmadụ si ka ekwene hụ ome wụ nchedo ọmụmụ ya kwanị ọ sị ya mee in a low range o. Mana ndị ọtụtụ mmadụ ndị ọ na-ejikwa eji ọgụ abịakwa gbalịa nwa otu ike ha, mana ịma na ike nna ma na ike ewu adị n'otu adị otu ọma, because ya ya bụrụ ma ndị mmadụ mewechara otu o siri mere ha ụzọ a ga-ịbakwa n'agụ, mana e mere ha nwa nke ike ha ile onwe ewu n'odogwu n'ụwa ya bịakwa mmemme o ji adị ike ọjọọ amị ama na Naija. So ewo nchedo ọmụmụ ya, my brother, ọ nchedo ọmụmụ ya ka o mee kwene si ya mee na low range kwene ọ dịghịkwa n'isi ma mụkwana ya sị mba onye ewu dike a na-agbakwa n'izu obodo anyị sị ma wekwa nne ọnụ. Ndị bekee sịkwana gị that respect is reciprocal, ka ịfụtakwa na n'okwuke anyị wụ ka ikpere m okwu ma kpere gị, ka ekpere m ma kpere gị. Yes, otu onye sịkwa onye na-enye anyị ka anyị na-enye, mana Cubana chief priest asị gị happy birthday and many more years also in return. Asụsụ nke bekee kwere ka ịfụtakwa na nnukwu Igbo asịkwana nke ndụ ogologo. Ọ ndụ ogologo ka m mgbochi obi mma gị na-ekele gị n'ọtụtụ ihe ị na-emere ndị mmadụ, kachakwa mkpa ụmụ mbe nakwa gị bịa mmemme iji adị ọjọọ ọgbaghị m nche iwu dike ọma ndị si ka m bịakwa n'ikele gị n'ihe platform ma. Yes, enweghị m ọtụtụ okwu. Otu onye so ọtụtụ okwu adịghị n'ụka mgbede isi ya ọka gbakwa na akpa isi ka eji ekwu ya. Ee, asị m ya dịrị gị mma, Cubana chief priest, more years, long life and prosperity.